Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Gịnị ga-eme ma ọ bụrụ na ị buliekwu ọṅụ nke onye nwe anyị bụ ike m? Ma agaghị m atụfu ụbọchị taa na ịnọ na mwute. Aga m eche ihe ndị ga-abara m uru. Aga m ekwu banyere bịa lụọrọ ndụ gị ọgụ. Enyekwala ekwensu ohere otu ụbọchị na ndụ gị. Buo agha site n'okwu nke ọnụ gị. Anyị na-ekwu banyere ijikwata ọnụ gị. Aga m ebido obere ntọala ebe a. Ọzọ, ụfọdụ ihe ọhụụ nke m chere na akọbeghị m mbụ, ma atụfuru m ọtụtụ oge ịchọpụta ihe isii nke anyị na-agaghị eji ọnụ anyị eme. Anyị kwuru banyere ikpe ikpe, nkọcha na mkpesa, inwe uche ọjọọ, ime nganga na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche m chere na ọ dị mkpa. Mana ụbọchị taa anyị na-aga ihe isii nke anyị kwesịrị ime site n'ọnụ gị. Mana ikwu eziokwu, aga m achọ ka ilegide anya na ihe ị kwesịrị ime karịa ihe ị na-ekwesịghị ime. Ana m eche na ọtụtụ oge na anyị na-emeri onwe anyị n'ihi na anyị na-edewe uche anyị na ihe ndị na-ezighị ezi nke anyị na-eme. Anyị na-agba mbọ ka anyị ghara ime ha karịa ilegide anya ime na ịma atụ. Ọ bụrụ na m legide anya ime ịbụ ngọzi wee nye ndị ọzọ, na-agba ndị ọzọ ume, na-enye ndị ọzọ, nke a ga-abụ na agaghị enwezi ichere naanị onwe m na ndụ m karịa ị na-eme ụbọchị niile na-agbalịsi ike ịghara ịbụ onye na-echere naanị onwe m. Ọ kara m mma na m legidere anya na ihe ọma, n'ihi na anyị na-eji ihe ọma merie ihe ọjọọ. Mana ọ kachakwara anyị mma n'ụzọ nke ọzọ ma ọ bụrụ na anyị na-elegide anya na ihe ndị ziri ezi nke anyị kwesịrị ime karịa ihe ndị na-ezighị ezi nke anyị na-ekwesịghị. Eche m na ọ bụ inye onwe gị nsogbu ịgagharị mgbe niile na-eche na ọkama na-eme m nke ọkama na-eme m nke ọzọ, agaghị m eme nke ahụ, aga m akpachapụ anya maka nke a, akpachapụkwa anya maka nke ọzọ. Ọ na-akacha ewuli elu naanị ịtụkwasị obi na ihe ị kwesịrị ị na-eme. Ịchịkwata ọnụ gị na-abara gị uru nke ukwuu. Ihe niile nke m na-agbalị ịkụziri gị n'izu ụka bụ ihe ga-enyere gị aka ma ndụ gị, nyere gị aka ka ị nwee ndụ dị mma, nyekwere gị aka ka ị nwee ike na ndụ gị kwa ụbọchị. Ọ bụrụ na ị ga-eme ya, anyị maara ihe uru pụtara. Ya mere, nke a bụ ọtụtụ ihe uru. Ị na-eji ọnụ gị na-eme ihe ị na-ekwesịghị iji ọnụ gị eme karịa iji ya eme ihe ị kwesịrị iji ya eme. Ị ga-enwe ịza gị ekpere ọsịsọ na inye gị ihe ịtụnanya site n'ekpere. Aịzaya 58. Akwụkwọ nsọ m ji emezu nke ahụ, amaokwu nke 9. A ga-emejupụta gị n'ime mmụọ n'ihi na ị nwere otu gị bịa nweta nleta Chineke n'otu oge na ndụ gị, n'ihi na ikpere ekpere ka emejuo gị na mmụọ, ma ya adịghị ka Chineke o metụrụ gị aka. Ka ahụ apụtaghị na ọ ga-anọgide ruo ebighị ebi. Dịka mmadụ, anyị bụ ndị na-ehi ehi. Ya mere, anyị kwesịrị ihifushi ọtụtụ ihe ọsịsọ. Ya mere, anyị kwesịrị ịbụ dịka Efesọs 5:5. Ekwesịrị imejupụta anyị mgbe niile n'ime mmụọ. Efesọs 5:5 amaokwu nke 19, ọ sị ka emejupụta gị mgbe niile n'ime mmụọ nsọ, na-agwa onwe gị okwu site n'abụ ọma na abụ, na-abụ abụ n'obi gị, na-abụ abụ ime mmụọ. Ntụgharị ọzọ na-asị gwarịta n'onwe unu na-abụ na abụ ọma. Ịma, asị m ka anyị mee ha abụọ. Ya mere, ọ bụ ihe na-atọ m ụtọ na mgbe anyị kwụsịrị ka emejupụta anyị na mmụọ mgbe niile, ma otu ihe ọ na-ekwu banyere ya bụ otu anyị si ekwu okwu. Nke ahụ masịrị m. Ya mere, ọ bụrụ na a ga-emejupụta gị na mmụọ, lezie anya ịgwa onwe gị okwu n'ụzọ ziri ezi, lezie anya ịgwa ndị ọzọ okwu n'ụzọ ziri ezi. Ma otu ọ dị, enwechaghị m ohere ịbịa kụziwecha ihe baa ime banyere nke a na-abụghị otu m si eme, n'ihi na echere m na ebe a bụ ebe dị mkpa. Achọghị m ịhapụ ikwu na otu isi agwa onwe gị okwu banyere onwe gị, okwu ndị na-esi n'ọnụ gị apụta banyere onwe gị, bụ ụfọdụ okwu ndị kacha mkpa, bụ ndị ị kwesịrị ilezi anya banyere ha. Ị kwesịrị ị na-ekwu banyere onwe gị ihe Chineke na-ekwu banyere gị, na ruo gburugburu ụwa niile, ndị na-amụtaghị idezi ọnụ ha na-ekwu ụfọdụ ihe ndị jọrọ njọ banyere onwe ha. Onweghị ihe m na-emetenwu, onweghị ihe dị mma na-arụpụtara m ọrụ. Oge ọbụla m nwetatụrụ ego, otu ihe ga-eme, ego ahụ efunarị m. Enweghị hụrụ m n'anya. Onye ọbụla na-ajụ m, ị kwesịrị ịkwụsị ikwu ihe ndị dị otu ahụ, n'ihi na ị gaghị ebuli karịa nkwupụta gị. Gee ntị, akwụkwọ nsọ kwuru na Hibru. Achọrọ m ka ị ghọta nke a.
Jizọs bụ onye isi nchụaja nke nkwupụta anyị. Ewo, nke a pụtara ọ ga-eme naanị ihe anyị na-ekwu. Okwu a bụ nkwupụta bụ ikwu otu ihe ahụ dịka anyị kwesịrị ị na-ekwu otu ihe ahụ nke Chineke na-ekwu, nke bụ ịmụ okwu ahụ na ikwukwa okwu ahụ. Ọ bụghị ikwu dịka ihe si emetụta anyị, ma ọ bụ ikwu dịka ndị ọzọ na-ekwu. Ọ bụghị ikwu dịka obi nke mmadụ anyị dị. Ọ bụghị ikwu dịka ọnọdụ anyị si dị. Mana anyị kwesịrị ịmụta ikwu okwu nke Chineke, n'ihi na Jizọs sị, okwu m bụ ndụ, ma ha bụkwa mmụọ. Mmadụ ole n'ime unu nwere agwa nke bụ agwa ọjọọ nke ị chọrọ ịhụ ka ọ gbanwere? Ọ dị mma, ngwa kwụsị ị na-ekwu okwu banyere ihe ndị dị otu ahụ. Ekwuzila enwere m nsogbu banyere nke a bụ ihe gbasara m, anọ m n'agbụ na nke a. Nna, nke a bụ nsogbu nye m. Enwere m nsogbu na nke a, ike agwụla m maka nke a. Naanị ihe ị ga-eme bụ ị na-akpọ ihe ndị ahụ na-adịghị dị ka ha dị, ebe ọ bụ na ị hụrụ ha n'okwu Chineke. Ọ bụrụ na ị nwere nsogbu n'iri nri, agagharịla kwa ụbọchị ugboro 15 na-ekwusa amaghị m rie nri. Ọ bụrụ na shuga a na-ekwe gị nkwụsị, agagharịla na-asị agaghị m eri otu, aga m eri 12. Anaghị m achịkọtali onwe m ma ọ bịa na ihe ụtọ. Ma kwụsị ị na-ekwu otu ahụ. Mmadụ ole ghọta ihe m na-ekwu? Ekwuzila okwu otu ahụ. Ma ihe ị na-ekwu mgbe ị nọrọ onwe gị, na okwu nke onwe gị nke ị na-ekwu na-agwa onwe gị, nke karịchasịrị okwu ọbụla ọzọ ị na-ekwu. Amaghịdị m otu m ga-esi agwa gị otu nke ahụ si dị mkpa. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ka emejuo gị na mmụọ, ị ga-agwa onwe gị okwu n'ụzọ ziri ezi. Ị ga-ama otu esi atụle uche n'okwu ahụ. Otu n'ime uru njikwata ọnụ gị bara bụ imejupụta na mmụọ. Ọṅụ, ịdị mma ma ọṅụ gị ga-amụba mgbe i bido jiri ọnụ gị mewe ihe ị kwesịrị iji ya eme. Ụfọdụ n'ime unu na-ebutere onwe unu ịda mba site na mkparịta ụka unu. Ị chọghị enyemaka n'ebe ekwensu nọ. Ị chọdịghị onye ọzọ ịbịa mahie gị. Ị bụ onye ọkachamara n'ibutere onwe gị ịda mba. Ilu isi 18, ike nke ndụ na ọnwụ dị ire n'aka. O kwukwere tupu nke ahụ na n'ime akwụkwọ nsọ, amaokwu 20-21, na anyị na-eri okwu ọnụ anyị. Site n'okwu ọnụ anyị ka a ga-esi mee ka afọ juo anyị, ma ọ bụ nke ọma ma ọ bụ nke ọjọọ. Ya mere, aga m ekwu ya ọzọ. Ị nwere ike ibutere onwe gị ịda mba. Ị nwere ike ime ka ike gwụ gị, ma ọ bụ ị nwere ike ịgba onwe gị ume, iwuli onwe gị elu. Obi ọ dị gị mma ịma na ị nwere ike ịchịkwata nwa otu ihe si emetụta gị. Ị kwesịghị ibulisi obi na-ada m mba, ama m obi na-ada m mba taa. Ịma, mgbe ụfọdụ itete n'ụtụtụ, o nwere ike gị chee na ihe anaghị aga nke ọma, na ihe anaghị aga otu o si kwesị, gị bido na-ekwu, nna, obi dị m njọ, nna, obi jọga m njọ, ike na-agwụ m n'obi, ike agwụla m. Ma ịma, gịnị na-eme ma i bulie kwuo, ọṅụ nke Onyenwe anyị bụ ike m. Mana n'ụbọchị taa, agaghị m ada mba n'obi. Aga m eche echiche ihe ndị ga-abara m uru. Aga m ekwu banyere, bịa lụọrọ ndụ gị ọgụ. Enyekwela ekwensu ohere ụbọchị ọbụla na ndụ gị. Buo agha nke ime mmụọ site n'okwu ọnụ gị. Ihe m na-agwa gị dị mkpa na ndụ gị, mana ihe ị na-ekwu banyere onwe gị kacha mkpa karịa ihe onye ọbụla ọzọ na-ekwu banyere gị. Gịnị ka ị na-ekwu nye onwe gị? Ndị ụfọdụ na-enweta ihe mkpughe sị, a sịkwa m ihe m ji nọrọ n'iwe. Mmadụ ole n'ime unu na-aghọta ihe m na-ekwu n'ebe a? Ọ na-emechibido ekwensu ụzọ. Mgbe ị na-achịkwata ọnụ gị, gị lezie anya ị na-ekwu ihe Chineke chọrọ maka gị, gụchibido ekwensu ụzọ pụọ. Nke kachasị mgbe ọ bịaruru na ịjụ ime mkpesa, ntakwa isi ọnwụ, ịchọpụta mmejọ. Ekwenyere m na enwere ike ịgwọ gị n'anụ ahụ site n'ikwu ihe ndị ziri ezi. Akwụkwọ nsọ si na enwere ike ọgwụgwọ nsọ n'okwu nke ọnụ anyị. Ọzọ, Aịzaya 58 na-ekwu banyere nke ahụ. Ya mere, enwere ọtụtụ uru ikwu ihe ziri ezi ka anyị mee ihe nnwale nke ntozu oke nke ime mmụọ. Mmadụ ole n'ime unu ga-achọ ime nke a n'otu nkeji?
o nweghị ihe o mere ma ọ bụrụ na ị chọghị ma ọ bụ ị gaghị eme. Ndị Kọrịntị nke mbụ isi 3 amaokwu nke mbụ. Naanị ihe ị ga-eme bụ gee mmadụ ntị, ị ga-enwe ike kọwa otu ha si ebi ndụ n'ime mmụọ. Ihe eji ama onye na-ebi ndụ ime mmụọ abụghị otu isi kanye akwụkwọ nsọ gị ihe, ụdị mgbanaka otu Kraịst ị nwere, akwesịrị Jizọs nọ na moto gị, ma ọ bụ ugboro ole ị na-aga ụlọ ụka n'izu. Nke ahụ anaghị agwa anyị otu ihe banyere ndụ nke ime mmụọ nke onye ọbụla. Ma echere m na anyị ga-ama ndị mmadụ, ị ga-ahụ ha n'ime ọnọdụ dị iche iche, lee ha na nnwale. Lee ndị mmadụ mgbe ha na-enweta ihe ha chọrọ. Ndị Kọrịntị nke mbụ isi 3 amaokwu nke mbụ. Pọl onye ozi na-agwa chọọchị ndị Kọrịntị okwu, ndị nke na-emejupụtara na mmụọ nsọ, were onyinye nke mmụọ nsọ na-arụ ọrụ. Otu ọ dị, ụmụnna m, enwebeghị m ike ikwu unu okwu dịka ndị na-ebi ndụ ime mmụọ, ma dịka ndị na-adịghị ebi ndụ ime mmụọ, ndị na-ebi ndụ anụ arụ, ndị anụ arụ na-achị. Achọrọ m igwa unu okwu dịka ụmụaka ndị nwetara ndụ ọhụụ n'ime Kraịst, ndị nke na-ekwuwebeghị okwu. Ahụtara m nke a na ọ dị mma, nwekwara ebe ọzọ ị ga-ahụ ya ma ọ bụghị n'akwụkwọ nsọ Amplify. Ya gaa n'ihu sị, eji mmiri ara ehi zụọ unu, ọ bụghị nri siri ike, n'ihi na unu esibeghị ike ịbịa rie nke ahụ, n'ihi na unu ebiwebe ndụ n'ime mmụọ. Unu nwere ọdịdị nke anụ arụ. Ma ị ga-ajụ sị, olee otu o ji mara na ha adịghị ndụ n'ime mmụọ? Ọ bụ ige otu ha si ekwu okwu. Ya sị, unu bụ ụmụaka na njem unu na Chineke. Unu amụtabedị otu ezi ekwu okwu ziri ezi, unu anaghị ekwu okwu ziri ezi. Ma ya sị, n'ebe a, ama m na unu anaghị ebi ndụ n'ime mmụọ, n'ihi na unu na-ebi ndụ na nchịkwata nke ahụ unu. N'ụzọ nke ọzọ, ha nọ na-ekwu okwu dịka otu o si na-emetụta anụ arụ ha n'echiche nke aka ha. Ebe ọ bụ na a ka nwekwara anya ukwu na ekworo, ịba mba na nkewa nke bụ esemokwu n'etiti unu, unu anọghị n'ime mmụọ ma nọrọkwa n'anụ arụ, na-akpa agwa dịka mmadụ unu bụ, dịka mmadụ nke na-agbanwebeghị. Geenụ onwe unu ntị, unu ga-achọpụta onwe unu. Kwụsị ikwu ee, nke a bụ egwuregwu, anọ m na-egwu egwu. Bido na-agụkọ okwu gị, mara ma ha si n'ọnụ gị pụta, ma ha kwesịrị ịnọ n'obi ruo ogologo mgbe. Bịa ghọọ otu ihe ọ bụ n'ime ebe ahụ, nke kpọtaruru gị mgbe ị bidoro kwuwezie ihe ahụ site n'ọnụ gị. Ị ga-anụ obi ilu ma o si n'ọnụ gị na-apụta. Ị ga-ama anya ụfụ ma o si n'ọnụ gị pụtawa. Mgbe ị na-anụ na Chineke agọziele ndị ọzọ, ị na-esite n'obi ọma gị niile enwe obi ụtọ banyere. Na-elegide anya otu ihe si emetụta gị na ihe ị na-ekwu mgbe ị nụrụ banyere ngọzi nke ndị mmadụ. Ihe na-esi n'ọnụ gị apụta na-egosi ụdị mmadụ nke ị bụ. Ị nwere ike ịnụ ka okwukwe ma ọ bụ ụjọ si n'ọnụ gị apụta, ma ọ bụ obi dị umeala ma ọ bụ mpako, ịhụnanya ma ọ bụ ichere naanị onwe gị, anya ukwu ma ọ bụ ekele, ekworo. Ị nwere ike ịmata onwe gị nke ọma, ma ị nwekwara ike ịmata ndị ọzọ. Otu n'ime ihe ndị ị chọrọ ime tupu gị na mmadụ enwe mmekọrịta chiri anya bụ ige ntị nye ihe nke ha na-ekwu. Gị na ndị echiche ọjọọ esozila. Asịghị m na gị emekọtala ihe gị na ha, n'ihi na akụkọ ọgba ama gị na ozi ọma nnọgidesi ike gị nwere ike inyere ha aka. Mana ị ga-akpachapụ anya onye ị na-akpọbata n'etiti gị na onye gị na ya na-enwe mmekọrịta chiri anya, onye ị na-akọrọ obi gị nye. Gị na ndị na-echere naanị onwe ha nwere anya ukwu esola. Gị na ndị iro abụọ esola, ndị nwere otu ụkwụ n'ihe a na-akpọ ụwa na otu ụkwụ n'ala eze, mana eche m na nke ahụ nwere isi. Nke ahụ na-akọwa onye otu Kraịst iru abụọ, onye otu Kraịst na-ebi ndụ anụ arụ. Ịma, ọ bụghị ndị otu Kraịst niile nọ n'ime mmụọ. Ụfọdụ n'ime ha bụ ndị otu Kraịst nọ n'anụ arụ. Site n'uche obi ka ọnụ si ekwu okwu. Mgbe ọbụla ị mepere ọnụ gị, echiche gị na-agagharị n'okwu nke ị na-ekwu. Ọ na-atụ ụjọ, ọkwa ya? Ezie, ihe isii ndị ị ga na-eji ọnụ gị eme ma ọ bụrụ na ị nọgidesi ike n'ime ihe ndị a, ị gaghị na-eme ihe ị na-ekwesịghị. Nke mbụ, amaghị m ma ị nwere ikikere ime ihe a ma ọ bụ na ị maghị. Mana nwanna, ọ bụrụ na ị ga-ewepụcha ihe ụfọdụ na ndụ gị ma nwee ụdị ike nke ị na-enwebeghị mbụ, ị ga-etinye onwe gị n'ọrụ na-agọzi ihe ọ bụla nke ị nwere ike ịgọzi. Ị nwere ikikere ịgọzi na ikikere ịbụ ọnụ.
site n'okwu ọnụ gị. Ọnụ ọgụgụ isi isii. Kamgbe m na-amụ nke a na-enweta ihe mkpughe dị ukwuu. Otu n'ime ihe ndị m na-ekwu ugbu a ma m teta bụ, Chineke, ana m agọzi ụbọchị a n'aha Jizọs. Ana m agọzi di m, gọzie ụmụ m, gọzie ụmụ ụmụ m. Ana m agọzi ndị ọgọ m nwoke na ndị ọgọ m nwaanyị. Ana m agọzi onwe m n'aha Jizọs. Aga m adị ndụ n'okpuru ngọzi ahụ. Abụ m onye a gọziri agọzi na mbata na ọpụpụ m. Ị na-anụ? Ị ga na-ekwu otu ihe, o nwekwara ike bụrụ ihe ga na-etinye ihe na ndụ gị. Gịnị ka iji na-ekwu ihe na-ewepụ ihe na ndụ gị? Na-akwụsị ụzọ na-emepe emepe. Ka ekwensu na-ezuru ihe niile Jizọs nwụrụ ọnwụ inye gị. Mechie ọnụ gị. Achọrọ m ka onye ọbụla hụ nke a. Ma Chineke gwara Mozis, gwa Erọn na ụmụ ya, nke a bụ ụzọ ị ga-esi gọzie ụmụ Izrel. Kwuo nke a nye ha. Chineke gọzie gị ma lekọta, chekwaa ma debe unu. Chineke mee ka iru ya mụọ n'ebe unu nọ, wulie unu, nye unu amara, ebere na udo, ma nyekwa unu iru ọma. Chineke wulie iru ọma ya nke ọ na-ewepụta nye unu, ma nyekwa unu udo. Ma ha ga-etinye aha m n'elu ndị Izrel, ma aga m agọzi ha. Otu a ka Jehova kwuru. Onyenwe anyị gọzie unu, debe unu. Onyenwe anyị lekọta unu, nye unu iru ọma, mee ka ihu ya mụọ n'elu unu. Ezigbo ihe dị mma nke e kwuworo nye ndụ gị. Ma mụ onwe m aghọtakwa ike dị n'okwu, mana enwekwa m ike bido ịghọtawa ihe ha nọ na-eme. Ma ọ bụrụ na o mere na ya, o nwere ike ya bụrụ naanị ihe nke ha mụrụ n'ụlọ akwụkwọ a na-azụ ndị ozi. Ma ọ bụrụ na ị chọọ imechi ofufe, otu ọ dị, okwu ndị ahụ kwesịrị inwe okwukwe so ya. Nke a bụ ihe o ji dị mkpa na m ga-akọwara unu na aga m ekwupụ okwu ngọzi ndị a wee nye unu, ma unu ga-ewepụtakwa obi unu ịnara ya. Na mgbe m na-ekwu ya, unu ga-eji okwukwe nara ya. Ma unu ga-ekwere na ọ ga-abụ oge ntụgharị na ndụ unu, n'ihi na ekwenyere m na anyị nwere ikikere ịnara ọbụbụ ọnụ niile ike nke a wụpụworo n'ihi ihe ndị na-ezighị ezi nke a gwaworo gị kwukwa banyere gị. Akwụkwọ nsọ si na Jems isi 3 amaokwu nke 10, ụmụnna m, site n'otu ọnụ ahụ ka ngọzi na ọbụbụ ọnụ si apụta, ma nke a ekwesịghị ịdị otu a. Anyị ga-ewepụ ngwakọta ahụ. Abụkwala ụbọchị Chineke e nyere gị ọnụ site n'ikwu ihe na-adịghị mma banyere ya. Gọzie ụbọchị ahụ, bulie n'ụtụtụ sị, ana m agọzi ụbọchị a n'aha Jizọs. Ụbọchị a ga-abụ ngọzi. Abụ m onye a gọziri agọzi na mbata m, bụrụkwa onye a gọziri agọzi na ọpụpụ m. Aga m achọ ka anyị lee Deuteronomy isi 28. Otu ihe nọ n'isiokwu a nke ị kwesịrị ịgụ na ha nke ọma na tinyekwa ha n'echiche. Ma ana m ama gị aka n'ihu n'ụbọchị niile nke ndụ gị ka ị na-ekwu ihe ndị a nye ndụ gị. Cheta, ị nwere ikikere nye ndụ gị karịa otu onye ọbụla ọzọ nwere. Ịma nke ahụ? Achọghị m ịma ihe onye ọbụla gwara gị na-ezighị ezi. Ị nwere ike ịtụgharị ihe ha kwu site n'ikwu okwu ziri ezi, n'ihi na ị nwere ikikere karịrị n'ebe ndụ gị nọ karịa onye ọbụla ọzọ nwere. Mgbe m nọ na-eto, nna m gwara m okwu ọjọọ dị iche iche, ma ebikwara m n'okpuru ọbụbụ ọnụ ndị ahụ ruo mgbe m mụtara otu esi ekwu okwu Chineke na ikwesị ntụkwasị obi site n'ọnụ nke m nye onwe m. Ma mgbe m mere nke ahụ atụgharịa nkwupụta ndị ahụ nke ndị ọzọ nọ na-ekwu. Onye ga-asị amen? Deuteronomy isi 28. Ọ bụrụ na ị ga-ege ntị n'olu nke onye nwe gị Chineke gị, ilezi anya idewe iwu ya niile nke m na-enye gị n'ụbọchị taa, onye nwe gị Chineke gị ga-ebuli gị elu n'obodo niile nke ụwa. Ma ngọzi niile ndị a ga-abịakwasị gị wee kpuchie gị ma ọ bụrụ na ị ga-anụ olu onye nwe gị Chineke gị. Onye a gọziri agọzi ka ị ga-abụ n'obodo, onye a gọziri agọzi ka ị ga-abụ n'ọrụ, onye a gọziri agọzi ka ị ga-abụ na mkpụrụ nke arụ gị. Anụ ụlọ gị ga-abụ ihe a gọziri agọzi. Ana m ekwu na agọziela nkịta m. Ụmụ m bụ mkpụrụ nke arụ m. Ekwubie m okwu na ha bụ ndị a gọziri agọzi. Ụmụ m bụ ndị a gọziri agọzi. Agọziri m ebe m na-azụ ahịa. Ana m esi nri mana m mee ya agọziri ya agọzi.
ị ga-abụ onye a gọziri agọzi mgbe ị na-abata, bụrụkwa onye a gọziri agọzi mgbe ị na-apụ. Bịa, enwere m ike inweta ọnụ gị n'ofufe nke Chineke? Mgbe m pụọ taa, abụ m onye a gọziri agọzi. Abụ m onye a gọziri agọzi ebe m na-azụ ahịa, n'ụlọ ahịa, na n'ebe m na-arụ ọrụ. Abụ m onye a gọziri agọzi n'okporo ụzọ. Bịanụ, mee ka ekwensu ụgbọ ara bido na-anara ya ikikere n'ebe ndụ gị nọ. O nweghị onye nwechara ikikere n'ebe ndụ gị nọ karịa gị onwe gị. Kwụsị ị na-emebi ndụ gị site n'okwu nke gị, na-abịakwute ndị ozizi ele ha anya ka ha mezie ya. Ọ bụ otu ihe ma ọ bụrụ na ị maghị, mana ụbọchị taa gachaa, ị gaghị abụzi onye na-amaghị. Onyenwe anyị ga-eme ka ndị iro gị bulie n'ihu gị, ka emerikwe ha n'ihu gị. Ha ga-abịa imegide gị n'otu ụzọ ma felaga n'ụzọ asaa. Ị kwesịghị na-atụrụ ekwensu ụjọ. Onyenwe anyị ga-agọzi gị site n'ebe ị na-edowe ihe nnweta gị. Ya mere, asị m agọziela ụlọ ọba ego m, ebe m na-edowe ego m agọziele ya. Ihe ọ bụla m nwere agọziele ya. Ala m bi na ya agọziele ya. Ihe ọ bụla m na-elekọta agọziele ya. Ma ị gbatụtụ ebe a nwa obere, amaokwu nke 11, Chineke ga-eme ka ị nwee ihe ụba site na mkpụrụ nke arụ gị. Ana m arụsị ọrụ ike, ma Chineke na-agọzi ọrụ m. Ọ na-ekwu otu ihe ụfọdụ ndị ahụ ugbu a. Nke a masịrị m. Ị ga-amaokwu 13, Chineke ga-eme gị onye isi, ọ bụghị onye ọdụ. Ị ga-anọ n'elu, ọ bụghị n'okpuru. Ana m ekwu ihe a ruo ọtụtụ afọ, ma echere m na nke a so n'ihe ndị mere m ji nọrọ ebe m nọ taa. Echeghị m na anyị ma otu eji egbochi anyị site n'ibi ọdịnihu nke Chineke kwadoro anyị, n'ihi na anyị na-enupụ isi n'atụmatụ ya. Ana m agọzi ụbọchị taa. A na-agọzi mgbe m na-apụ, a na-agọzi mgbe m na-abata. Ụmụ m agọziela ha, agọziela di m, agọziela ahụ m, agọziela nkịta m, agọziela ụlọ m, agọziela ala m, agọziela ọrụ m. Nweta ihe mkpughe ekwensu, agọziela m. Ọ dị mma. Ihe nke abụọ, na anyị kwesịrị ịnọ n'ọrụ na ihe banyere ọnụ anyị. Nke a abụghị ozi ọhụrụ, kama ọ bụ ihe anyị na-anaghị emekarị. Akwụkwọ nsọ si n'Abụ Ọma 100 amaokwu nke 4 na anyị na-ekele ekele ma na-ekwu nke ahụ. Na-ekwu nke ahụ. Ka ndị Chineke napụtara na-ekwu nke ahụ, kwuo ya, kwuo ya. Anyị kwesịrị ị na-ekele ekele, na-ekwu ya, na-ekwu ya. Ụfọdụ mmadụ sị, anyị maara, enwere m obi ekele. Bịa, mepee ọnụ gị. Gwa ndị mmadụ na ị na-ekele ha na ihe ha mere wee nye gị. Gwa Chineke na ị nwere ekele nye ya. Nwee oge ekele ụtụtụ ọbụla. Were nkeji 3 ma ọ bụ 5 kelee Chineke n'ihi ihe ọbụla nke ị nwere ike icheta. Ihe niile, site na mmiri ruo na nri ruo n'oriri ya. Na ị nwere ụlọ, kelee Chineke n'ihi ngọzi ọbụla nke ị nwere ike iche maka ya. Chineke enyela anyị ọnụ ka anyị too ya, ma mkpesa anaghị ebuli Chineke elu. Ime otu ndị mmadụ ga-esi nwee obi ụtọ ọ bụrụ na ha ga-edebe obi ha na uche ha na ọnụ ha ya ejupụta na ekele. Tesalonaịka nke mbụ 6 amaokwu 18. Kelee Chineke na ihe niile, n'agbanyeghị ihe ọnọdụ ga-abụ. Nwee obi ekele, ma gịnị? Nye ekele. Ma ọ bụ nwee obi ekele ma kwuo ya. Ma nke a bụ uche Chineke wee nye gị n'ime Kraịst Jizọs, onye mkpupe na onye omume nke uche ahụ. Akwụsịla ma ọ bụ guzogide ma ọ megide mmụọ nsọ. Ugbu a, ịkwụsị mmụọ nsọ bụ ịkwụsị ịrụ ọrụ. Ọ bụrụ na m kwụsị na-enye ekele, bido na-atakwu na-ekpesa, mgbe m nọ na-eche mmepe ụzọ m, mgbe bụkarị mgbe anyị na-atakwu na-ekpesa. Bịanụ, dịka ị na-echeru ogologo oge bụ mgbe ọnwụnwa nke ntakwu ga na-abịa. Ihe m mụtara ime bụ dịka m na-eche oge niile nke batara n'obi m. Ọ bụrụgodị na onye iro achọ itinye echiche ahụ sị gị, ịmakwa na ikpela ekpere afọ inye nke a.
nke a bụ ihe Chineke na-akụziri m ime. Mmepe ọnụ m masị Chineke, ekelere m gị na ị nọ n'ọrụ. Ana m ekele gị n'ihi na ị nọ n'ọrụ. Enwere ike aga m emetụ ya aka ahụ ga-eme ya, mana ama m na ị nọ n'ọrụ. Ma n'otu ntabi anya, aga m ahụ mpụta ìhè nke ihe ị nọ na-eme n'azụ. Mmadụ ole n'ime unu mana Chineke nọ n'ọrụ ugbu a n'ụbọchị taa, n'ime ndụ gị, n'ime ụwa a? Mgbe anyị na-ahụ oke ihe ndị na-eme, nke ahụ apụtaghị na mgbe ahụ bụ mgbe Chineke kpebiri ime ya. Ọ nọ na-arụ ọrụ banyere ya, na-ewekọtasị ọnọdụ ọnụ, na-agbanwe obi, na-agbanwe uche, na-agbanwe ikikere, na-agbanwe obodo. Mana otu ntabi anya anyị ahụ ihe a dị ukwuu ga-eme, anyị asị ewo, lekwa ihe Chineke mere. Mana Chineke na-eme ihe ma ugbu a ka anyị kwesịrị ị na-ekele ya. Chineke, ekele dịrị gị n'ihi na ị na-achịkwata ụwa a. Ekele dịrị gị n'ihi na obi ọjọọ agaghị emeri. Ekele dịrị gị Chineke, ka ebulie gị elu n'ime ụwa niile. Ekele dịrị gị Chineke, a ga-ebuli gị elu n'ụwa niile. Anyị ga na-enwe ọganiru karịa na ndụ ma ọ bụrụ na anyị legide anya na ihe ndị anyị kwesịrị ị na-ekwu karịa ihe anyị na-ekwesịghị ị na-ekwu ma ọ bụ eme. Kpebie ị na-emejupụta obi gị na ọnụ gị na ihe ndị Chineke na-ekwu banyere gị na ọnọdụ gị, na ihe ndị ị ga na-ekwu wee nye ndị ọzọ. Ma lee ndụ gị ka ọ ga-atụgharị gburugburu karịchaa mma mgbe ị na-eme nke ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.